mere m amara Chineke, mere m amara Chukwu, mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Mere m amara Chineke, onye ụzọ dadị, mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Bịa mere m amara Chineke, bịa mere m amara Chukwu, bịa mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Bịa mere m amara Chineke, bịa dadị. Mere m amara Chineke, mere m amara Chukwu, mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Mere m amara Chineke, onye ụzọ dadị, mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Bịa mere m amara Chineke, bịa mere m amara Chukwu, bịa mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Bịa mere m amara Chineke, bịa dadị. Mere m amara Chineke, mere m amara Chukwu, mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Mere m amara Chineke, onye ụzọ dadị, mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Bịa mere m amara Chineke, bịa mere m amara Chukwu, bịa mere m amara Chineke, mmụọ m adịghị ike. Bịa mere m amara Chineke, bịa dadị. Mere m amara Chineke, mere m amara Chukwu, mere m amara Chineke, mmụọ m adịghị ike.